How? India. Onye buru nnengo nwanyị ọma hey united nwunye m dị ụwa n'ọwa ọnwụ agụmakpụrụ onye nne m ọgwụ tochiri kwụrụbịa ozi ọbụla o chiri kwụrụbịa anyị ewere n'ụwa tachiri hụ ya nnele nne m nne n'ụwa ndị ọra ndị ụwa anyị wee gbe ele gbagburugo ishiri ọnwụ imebiela ụwa n'ihi na-etiri mkpom na onye nwụrụ akwado mberede ebelala na saịdị nne nke m ndị gbabrile nwụọ ụmụazị ebirigo ya gbakwụpụla ha go eluigwe nkata ara gbabikwe ha na-akọdụ na mma nwa Chinemere one of India kekede atọ chukwu anwụọna n'ụmọ ndị anyị na-esi em ji ebe akwa ma ọrụkwasị ebu ihe ọdụ nwaanyị ma ezigbo mmadụ ụtara ọgwụ ọgara m mgbe m gụrụ owe ebuwe ma chi ụtara m lolu ụtara ote were ofe arịa ogiri m kọtara ote ogiri mara mma ogiri ide atọ naanyị nwe ogiri ote ekpụkọ ọgara na ote m kụrụ ogiri na aka gbue afọ elo m ji maka ogiri wee we ọgwụ nwaanyị isiwe n'ofe ka mgbe esi ụkpara na ọla m gwara ngwa dịbe m gwara nna gị dị ụtara chịsọ ụmụazị kedu nwa Chinemere nwatakịrị nọ India nwa nwoke nwa Chinemere ke na India nwa Chinemere one of ide atọ na India ọkwanụkwu ekwe oke bụrụ m na-atụ n'ebe nwatakịrị ibe ego dị ngaji mkpa na ebe akwata nwa mbewe echetara m akwụkwọ brele m n'afọ nke ọzọ ihe m jiri sị ka mbetukwelu asị nwaanyị ma n'otu wọdụrụ iri aka ụmụ orikwuru eri mana oriri adị oritukwuru eri tupu olukwasị orikwuru eri mana oriri adị asị ebe a wọdụrụ ha pịa ya riri ya ma nwụọ na adị m mma n'obi onye ọbụla ịma na ha ga-anwụ anwụ mana mgbe oripiretụrụ oriri adị ya oriri adịa ya eripre oriri dị n'isi ya nwụọ ụmụazị awụsịrasị ya onye ga-azụzi na ụmụazị onye ga-achịkwata ha wee riele n'ugbo asa ga-emere ya na m ozi nwa onye ha nakpọrọ m okole anyị obilo 1010 obilo nwamba na ka ọ charị gbịrịgbịrị na-ekpuchi enyi anya ọ ya kpọrọ m oku na phone calls some na asa ga-emere ya waka keep na India ha ga-emere ya waka keep ihe asa ga-emere ya na 6 ọnwa na anyị nọ n'ime ya gba 6 ya 6 of March 2019 a ga-emere ya waka keep na ndị ụmụ ya na-akpọ ndị ọha na eze ndị Igbo ọ wụ obilo 1010 na obilo nwamba na ka ọ charị gbịrịgbịrị ya makpọrọ na phone call obilo kpọnwụ na phone calls
gbagoso a ga-eme mme ya wakaki Bilo we wo kem na akosikwere no mbo. bido agụda ekwu udokwu wakaki ngwa hem na-ele gị imo ele nga ga-eji gị jidete gị ọfụma ihe kwesịrị gị ugbu a nnọọ ewere gị ote ya dị mkpa ewere gị ote ewere nnu maka sacha gị ahụ hụbaiga gị nnu n'ahụ di gị atụrụ ya gara chasa gị ihe kwerele gị kọmọn awake vigil ụkpara ụkpọdụgụ mkpọta awake vigil ọwụdụ wakaki awake vigil onye nwere anwụ emere ya awake vigil mere ya awake vigil ya ebulie otu na-eme ya ụmụaka ibe gị ma ya eme ebutere ha onye nwere anwụ ha kụta ya erongo aweke dayunaisi aweke eme ya eme ekwachi ụmụtaji ibe gị me ya eme Dịkwa na-eme hụ fake. Dịkwa na-eme hụ onye agara gị na ya arịkpo n'ime igbe. Otete ma gị ụtara ya na ndụte ka aka meme. Ị na-eso nwụrụ nwụchie. Chineke kpọrọ ya sị ya bịa ziri ike na ndụkwa. Mkpụrụ obi ezigbo ka nọ m hụ ya n'eluigwe ka ọ na-agba ịgwa ihe m ji were Baịbụl nọ. Cheta otu ị na-esi chiri gwa ga mere mmiri echi m gwụrụ ogwe ngwa aga n'ihi mmiri gwa ga ya na ebe na mgbe gbakọrọ na onye hey nne nwa chi na-emere ya na lọlọ ya lọlọ nwa chi na-emere onye ga-awụ nne di gị anwụtụkwalụ ọsịsị ọnwa na gbasis ndị Igbo niile ndị enyi ya ndị isi ndị ọlụ ndị ide atọ ndị ụmụ na ndị amụcha ndị nkwume ndị eziachi ndị nta ndị imo onye ọbụla gbakọtawa na Greta Resort Greta Heritage Greta Heritage Resort asị m nọ na Greta Heritage Resort nke nọkwa na India ebue ọ nga ahụ ka a ga-anọ ihe a na-ejighị nda akpọta anọ ha nọrọ Grand Heritage Resort ya nọrọkwa na Greta India onye na-akpọ ime Grand Heritage Resort nọ na Greta India ọ nga ọsọ ha ga-agbakọ from 9 p.m. onye ọbụla wụ onye Igbo hụrụ nwaanyị nọ n'anya hụkwa na ụmụ ya n'anya ha yiri uwe mkpe gaba isi ke ndị a ka ọka ọla keke ide atọ ebe a ga-ebulali na 8 echiwe ka anyị gacha ikide atọ ego ụkwụ ke na ihe m na-agwaga ka ị na-agakwa aganta trefam echi ụkwụ ga agada akpa ebe mụ na gị na anyị ga-akwa jike ka ga na ọgara nwaanyị na-epe ya homage anyị gara ipe ya homage gaga ngwa agaga bere akwa lelee ụwa wee lelekwe anyị maka sị nga mmadụ na-akwa mmadụ ka ọ na-akwa onwe adị ngwa ga ekwu onwe gị mụ na onwe mpa na-elele otu isi akwago onwe gị marakwa n'otu ọ ga-adị isi ọwụ ka mkpụrụ obi gị ziri ike na ndụkwa all our friends on the 6th of March na Dahim, India ebe anyị kpọrọ aha pịhụ na ga-edere unu niile gbakọta bịa sịrị unu ka anyị kpeele ezi nna anyị si ala nke ọma emere ebe waka kipu a ga-eme awaka vigil emechaa awaka vigil a ga-eme na India on the 8th ewu na ide atọ nwaanyị amụrụ n'eziokwu a ga-ebulali ya n'ụmụ ugwu akwado ụmụagọ kpọmkwem gwa ka ozi hapụ ha na manchara eburu ya lawa nga ala n'ụmụagọ na kọmpand awaka ahịa ọnwa asaa aka gaa ka a ga-akpụpụ ala ọchọta enye 6 feet deep 6 feet wide tigie si eluigwe kwa ụgwọ eluigwe ga-akpụrịrị ụgwọ makọsọ ọnwa anyị ezi omume biko so na ịpụta ka anyị mere mme anyị awaka kip ka onye nwaanyị nara mkpụrụ obi ya na ndokwa n'aha Jizọs. nwachi na-emere sikwa n'elu onye ga-azụtara m ihe kwanụ nne ya nwụọla n'ego o ji azụrụ m ihe nwa ya ka o ji eli nne obi agbawala ma ndụ ebe karịala ndị nwe ozu gbakwa aka asị m taa so detente nwanụ detente tewakwa gị ọnụ tenten tregwa go trego ka ngetri ho tete bugu na nili
amebaka nyide nwe ozi nwaanyị mmadụ so metụtara m nwaanyị mmadụ so n'ụwa ya mba ọ nga anyị ka ala ya n'ụwa ya mba ala ya na famili kindred anyị ọmmị ga-akọrọ ọgụ ọmmị ga-akọrọ ọgụ ide atọ ọ ga-di m nke abụọ ọ ga-alụrụ m tupu m lo bịa rest in peace asị m rest in peace bịa biri with you echekwana gị eji ga-akpọ wish m damn you nice kawa na ndokwa nice kawa na ndokwa